Defense media operation ekwugo haneze nkwa na ndị agha ala anya bụ Nigeria na-agbasi mbọ ike ichekwa ndụ na ngwongwo ndị mmadụ dịka oke na ọlụ dịrị gọọmenti ichekwa ndụ ndị mmadụ. Director Defense Media Operation Major General Musa Damadami mere ka mata nke a n'oge ọ na-ekwu okwu banyere ọgbakọ ha na-adịbe enwe iji wee na-agwa ndị mmadụ banyere otu ndị agha si alụ ọlụ na otu esi eme nke ọma n'ebe dị iche iche ha na-alụ n'ọgbọ nta nkwado isii enwere n'ala anya bụ Nigeria. O mere ka mata na ọtụtụ ndị osochi egbu abụrụgo ndị na-ebukọrọ kwa ụbọchị n'ebe dị iche iche n'ala anya bụ Nigeria. Onye nta akụkọ anyị na Abuja ekwu ya jide wetara anyị akụkọ dịka o siri kwuo, ụjọ ọbụla adịghị, ndị mmadụ ga-aba mkpa ha na-atụghị ụjọ n'ihi na ndị agha dị njikere ịrụ ọrụ eziri ha. Dairektọ arụmọrụ nta akụkọ Ozize kelere ndị nta akụkọ maka nrụkọ ọrụ ha na nke ọgụ n'ịgba mbọ ịhụ na eweghachiri udo na ntụkwasị obi na Naịjirịa. Dairektọ Ozize ihe ọgwụgwa Major General Jimmy Akpo n'aka nke ya dụrụ ndị nta akụkọ ka ha na-ebu akụkọ ha site n'akụkụ na-egosipụta ikike Ozize Naịjirịa ichekwaba obodo na-abụghị ikpe ọnụ mba ndị Amerịka. O kwusiri ike na ọtụtụ ọrụ gọọmenti guzoro maka nchekwa obodo dị njikere ịhụ na ndị Naịjirịa biri ndụ ha ma nrọ ha n'udo. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.